were nnọntị gwum ya n'ọnụ mee were ọka gwum na ntị n'ihi na ihe ikwu na-amaghị ibe ezi ya. Achọrọ m igbo oge na anọ m otu nwanne nwaanyị kpọm na fon si nwaanyị mba nọ m za na ewu ojii ya efuole n'ime abalị. M so na-anụkwanụ m nne m ọwụnụ ole ihe ọgwa m ihe ọ ya sị m na ya alụọla di o ya na di ya bi na-enweghị nsogbu na-enwe ihe ọjọọ di ya mere enwekwere ka e mere di ya mụrụ na di ya ụmụ anọ one girl kpọị na otu nwa nwaanyị ka Chineke nyere na nwaanyị mba nọ m za ya sị m hụ nwa ya nwaanyị na-enwe ebe nwa ya gafere a na-atụ ana ile site na mgbe e kwue n'aka ihe nwa ya wụ na ọwa akwụ ugo ọ ya ka ya nọ nwa anọ tere weta aka 15 years na ọhịa nwa ya na ogbenye o bido agwa ya agbanwe ndụ ya agbanwe nwa ya nọrọzi ọ na-atakwu nwa ya nọrọzi ọ na-ata ya eri ọnụ ya sị nwa ya ga-ewetara ya ose nwa ya ga-eweta nnu nwa ya gakwa ya lu ashi mgbe ụfọdụ ya yiri slippers pọ ya yiri kpara ụkwụ ala lu ya jụọ ese lekwana slippers ya ọ lewe nwa ya na-emezi ka onye uche na-apụ apụ ya so otu mkpọrọ nwa ya nwaanyị ọwụ onye mere ihe ken ọwụ onye chọrọ ịgba ya nga ọjọọ ya na di ebido bugharịwa nwa anọ ntara bido bugharịwa nwa gbarịwa nwatakịrị ebe dị na-enwebe chọọchị asịkpụrụ ga ya na nwa ya na-agaba na ha agaala chọọchị dị iche iche na ha gacha na aga chọọchị ndị uwe ọcha ya na-ajụ asọ olekwana ihe bụ ihe a enwe ebe a na-akwụsịlekwa ihe mere na ihe ha na-ekwu enwe ndị ka esi ha datụ na ọwụ ndị ọjọọ hụrụ mma nwatakịrị mara na ha ma na nwa ga-enye ya nri onye bịa na-akọ ka ya na ha ụfọdụ ebe ha sị na ha ma na nwa nọ star na ọwụ onye iro ya na-ekpechekwana ekpere dị iche iche ya ebugidela ya enwere ebe ya gara naracha ekpere ha ebugo si ebu ọnụ 66 for 3 days dry fasting ya mechara mekwatacha ya ọma na enyi nwoke die ọ born again ọ pastọ ochariala kpụrụ ya in fact not ọ rara ya ahụ ịsọmọn courage ikwu ihe a because ya dị mandated by the Holy Spirit to say it na ọwụ secret niile ya ekwesịrị ikpu ekete na enwere ihe ya ga-agwa ya na biko ndebịa ya na ya abụọ ga-ahụ ya sị mba ke dịrị secret ka ya were oso were ije ga-ahụ ihe ọwụ ya ka awụ ka a ga-asị ka emechaa ya jụwa nwa enyi nwoke di ya ọnụnụ sị ele ebe ọ nọ ugbo enene ya dị free ka ya bịa hụ ya dị ma na soke na ọ bụrụ na ọ ga-abịa n'ọfịs ya na ya bịa nwaanyị mba nọ mza osi asakwa ahụ sacha otu obi si agwa di otu obi si mba na ọ ga-awụ secret di ya ka a chọrọ ikuri akụkụ ọ ya gwanye di igbo di enwere ike gbaghachi enyi nwoke discourage sị ka ya gawa ya mara that man na onwe ihe ọ ga-eme ya wụchasịa na ọfịs this man kelee ya rute mgbe ya lutere the man echete na-ele egwu o chetede na ya ekelele the man elegelege efe n'ishi si ya madam ya sị na ya na die ọrụ na mmanya na die na ọwụ hụ taa ka o bitara na o teele mgbe ha dị young very much young na ihe na ya na-agwa ya ugbu a na ya naghị agwa ya ka ọ ga-esesiwe di ya okwu na ihe mere nụ before ya mara die before ya lụọ di ya nwekwa na enyi ya nwoke na ihe ya na-agwa ya ka amara ebe solution a ga-achọ ya ga na ọ dị mma mmadụ dị mma ebe problem ya shi before ekwu okwu solution na mgbe ya na di ya ụmụ okorobịa abụọ ha abụọ dị too close na enweghị ha na-ezoro onwe ha ruo otu ụbọchị na di ya nkwado di ya akpọwa ya si ya na enwere ebe mmadụ kọrọ ya nkọ na-aga ebe ahụ na the man na-eme money rituals na ọ sị na anaghị egbu mmadụ mana ihe a ga-agwa na ọhịa ị ga-ewetali aịda ọkụkọ ọ enye ọda simple thing dị izi na omume na ka ha ga lee ma ha ga-ebute ego mbute bido goshiwara ha enyi ha nwoke ndị ka emeghị ọfụma na businesses na ma ndị ka emewere n'ọfụma by then ha galitela isi nakwa achọ ụzọ ha ya si ya rili na ya chọkwa ha ebe ya ga-aga ugbu a si eweta mmanya na mmanya rụrụ ya mkpa ya gakwa na echekwana ebe ya ga-aga asị ya mee ihe ọbụla si eweta ọ na-ewetali ya asị ha ga-egbu ya na ya chọkwara ebe ya ga-awụ enye kọndishọn ya ga-emetali ya ejiwa ya ọlawa na ya chọkwa ndị ke by force na di ya agbawa ya si ya na enwe ihe dị otu ahụ na onye a kuluru dan ditelụrụ otu esi eme ebe ahụ na anaghị ya na mmadụ nwaanyị mba nọ nza ọ sị ya na mgbe aka ya ji n'oru mepechie mkpara anya n'oru ntụrọdụ ọfụma ọfụma n'ojie n'ihi na akụkọ ahụ daga ike na ntị ya
ọ sị na di ya zonwulie gawa n'obodo ebe asa na meditin wit onye ka du ha agaga eruole ha nga na the man elega ha gwa ya nwa ihe ya ga-eme na ihe the man si eme na ọ si erie shi bush pussycat na ya ga-eri shi pussycat na shike ya misie ya chọwa pussycat chọta shi pussycat misie ya na shike ya rie ya no ihe ya ga-eri na ya ga-eri ya for 7 days na enwe ihe ọzọ ga-aga ya n'ọnụ mgbe ọbụla gụrụgụrị na ihe ya ga-eri ṅụọ mmiri yes okay elega ihe a na ọ dịrị anya na shi pussycat na-eshefe elega ese nọkwa elebe estu pussycat that means ya ga-agazo no pussycat dewe n'ụlọ ya na-echezi mgbe ọ nyụrụ shi na ọrụ shike na ọ ga-ekweta ya idi mana nke pussycat na mechasị nsogbu na ebe ọwụhụ aka mmadụ ọzọ na ọwụ ka anịma ya elu asụ sị ka ya tara ya na ya ga-emeli o ruo di ya n'aka condition the man nyere di ya wụ na ya ga-aga dina onye ara na ya ga-aga dina onye ara nwaanyị mba nọ nza ọ si emepecha mkpụrụ anya sị no condition enyere di ya ga-aga dina onye ara ma ya eme ka shon onye ara ahụ adịghị ime ke di ya ha bịa dị complicated somehow n'ihi na onye ara nna dosbin agbaga ara enwebụna onye mama enwe onye ndị shiri mama ndị ara ibe agalaga tụọ ya ime ọkwa mgbe afọ buru amara na onye nna dosbin agbaga nwike ike ọrụ n'ime before ya gbawa ara na-ele na otu ha ga-eme na onye ara ahụ test before amara nwaanyị mba nọ nza ọ si epeche mkpụrụ anya na-asị gịnị this man si ya na di ya wee nye nwoke elegokwu agwa ha nye ha condition enyere ha otu aka ha shi biliri gawa onye ọbụla la ya ga zụrụ nwa kom pussycat dewe n'ụlọ gakwa n'ezu ya zụrụ ka eri ime na anyụsha onyonyo just that pussycat dị stingy with a shinya ote ka ya ga dewe n'ime keji ka enwe ike hụ shinya pussycat yi nọ ntị ya zụrụ dewe agụrụ na agụ ya hụcha nri ya ga-eri ya isi ga ya dịla redi a na-eche ka pussycat ọ ya ka nwa kom nọ ntara ọ ga-enyoshi ya nwa ha ala nye ya agashi ka ekwuchie ya si ihe na ihe ya ga na-ahụ ị na-abụgharị ala etu nshi pussycat mba ya ga zụọra ya na keji dewe na keji wike na-ahụ shinya emisi na ke na-eri ya erie ya for 7 days ahụ gwara ya na di ezolikwere n'abalị a ga-eji etu onye ara etutekwe na onye ara di sị na ya ga ọdịmma ọdị njọ na ihe na ọ wee perfect opportunity because ya gaghị eme na onye ara n'ugbo test ya mara otu eji asa onye ara nyụta mamịrị ma ya fozikwa ka ya gawa gwana ya hapụrụ ya feti ya na di ya garigoro onye ara anụ ntara elu ọ ya ka ha lara time e nyere ha ga-eji enwe ego 1 naira ahụhụ shọshị gbawara isi ahụhụ ha laghachi ga gwa the man si ya na lekwe ihe mere nọ na ha emene ihe asị mee ha ahụ ha ego 1 naira ha hụbe the man agwawa ya nwa gwawe ma ihe kejiri ego ke ya the moment e werere pussycat etige n'ime keji no offense ke ya then di na nwaanyị onye ara ahụ ọ gara aga dina na ọrịa ime ọnwa 3 before ya ga-arịa ya elu na enweghị ya ga-emeli no unless ha ga-ewetenwu mmadụ nọ naanị blood ga-ewepụta ha from that circle ha nọ n'ime nye ha a clean slate ibido n'isi ya elega ihe ka ya nọ si ala di ya si ala the man hush ha gwa ya nwa that na ka ya dịgodo iche gwawazie dike ya that na onye ara ahụ dinara ime na o nwere consequences na nke ya nwa na consequences ke na ọ ga-adagide na hụ na di ya ahụ dị na nwaanyị onye ara dị ime na consequences ya dị ọ dị severe ọ sị ihe anyị ntara ka this man gwachara ha na unless ha gara ga eme arrange dị ready bịa ya gwa ha onye ha ga-eweta otu esi eweta ha laghachi agwa na ọ gwara ebe nchagharị ya shiri bido n'ihi na ọrịa bịara ya ọwụghị ọrịa ya ga-eji nwa ọnụ ikwu na ọrịa bịara ebugharịgidere na ọ site na nkwupụta site na salvation ihe eji nwere onwe di ya nọ no problem enweghị any problem at all ọlụkwa na nwaanyị moshom n'ụbọchị ihe amege nwa ya the only doctor nwere ya na hụgadati na ele nke gị ya na arụ ya na nrụ ya hụ na ya gwakwala di ya sọ dị egwu na ihe ahụ agala dati na ọ gaala na ndawa na ozi na edi ya achọghị iteke ya serious madam ya sị na ihe eji na-agwa ya wụ na ihe a mistake ha mere mgbe ha dị young mana ya gwakọtala enyi ya nwoke na enweghị ọ chọrọ o filiri o wee my nothing enweghị ha ga-eme ga-enwe ike mee ya na ya sị ka ya gwa ya otu ya ekwupụtakwara n'ugbo ya nwere n'onwe ya n'ihi gịnị ya na-ele nwa ahụ ghọta dat na ihe nwa asọfaga na ya mata anya
mechie ọnụ na onye gị nsogbu na-enye faith ya nsogbu na ihe chegharịala di ya achọghị ichegharị ọ na di ya nabatala Kraịst chegharịa na ihe dị iche ga-adị mana o chegharị ọ nọkwa n'ala ka enwe ihe merenụ na ya ọnwụ nchegharị nnabata Chineke ya nabatara chegharịa gbanwee wuo onye na-efe Chukwu okike n'ime mmụọ na n'eziokwu ma ọ wụ ya ọrịa buru ebe a gụrụ ụlọ agwasị enwe ihe mega eburula ya na na-anwụ na mana enwe ihe dọkịta ọga na ọ na-anya mara Chineke na napụtara ya na ihe eji na-agwa ya dịsịn ka ọ hapụ ị na-agbagharị ebe ụzọ na-adịghị ọbịa na-aga asụgharị aja pụta nwatakịrị na mmiri kpọga ya ebe na ọ mami wọta na ihe mmiri bikos na nwa gị chara ụcha ma mma wee lọpụta ha na ọwụ nwa mami wọta lekwe ihe mere na ọ ka ị mara ebe mmiri shi banye n'opi ụgbọ ọgara nwaanyị mba nnọọ nza ọ sị this man ekwuchana mechie ọnụ ya na anya ya kagara oge na-ele ekporo ya na-ele ya chetezi na ya ka dị ndụ ọ bụtụrụ okpowe madam ya akụja jụwasị ihe niile ọkọga ọfim ka ọkọga ka o mere eme ya zi ahụ mere eme na ihe di ya mere mgbe ọ dị yọngụ mgbe n'ọlụbe nwaanyị ihe a ji gwa ya na ka ọ chọọ solushon nwaanyị mba nnọọ nza ọ si ebilite shi na ọfịs this man na-apụta ụkwụ ya bụ ọ na-eshi eki ya lọta jụwa di ya si ele ihe o ji mara ihe nwa ha rịaga nọọ ihe shi n'iji onye ara ọ gara aga di na ka ihe o metere mgbe ọ dị yọngụ ka nwa ya sọfaga ọ maracha mechie ọnụ ya na-akpagharị nwa ya ebe niile a ga-agba nwa ya ọtọ n'ime mmiri were okuko na-ehwe eniche eme ka ọzọ azụ fanta ya azụchana zọ kreti fanta na eme ya sọ dị mmiri asọ na ọ ma ihe nwa ya na ya bụ sọfaga mechie ọnụ ụmụnne m nwanne nwaanyị kpegibeghị akwa na m juderele ndị ụwa na ọwụ ya nwe ikperodo nwa ya bụ n'ihi na ya separate from this marriage na please ya ga-enwe legal ground ikele mụta nwa ahụ spiritual and physically ka di ya nọ na ihe o metere before ihe ntakwa eruteghere nwa ya ọzọ na ya amaghị ole ọndụ onye na nwaanyị mba nọ n'isi agbala plural nne m ụmụnne m nwaanyị ebege isi nne m ya sị Chineke nwere there is time for everything enweghị ihe zoro ezo forever the moment Chineke bubutere igosi ihe omimi ị kwesịrị ịma na solution nọ very close ị ga-enweta solution ma ịdị devastated ị na-idiri ịdị calculative butulata obi m forge ahead because God ebido n'ọrụ n'ime ndụ nwa ahụ yes akwa ahụ ibe ga-enyere gị aka onye sị nwa ga-enyere gị aka washi ọcha ị need ha akwa ugbu a ka ị ma ihe iji agaje n'ihu Chineke make your supplications known to God ugbu a ka ị ma ihe iji aka ụmụnne m gwa ya other things yotago mụ na ya nwaanyị na ibe ya akpa okwu omimi concerning that ọ gịnị butere m ebe a iwu nwa okorobịa iwu nwa agbọghọbịa elube di ọ ga-elube nwaanyị gị na-eme mark wakwa your limit enwere some lines ị na-ekwesịghị cross ụfọdụ ihe nọ na-eche ụfọdụ ihe o nwere ihe ị ga-eme repercussion ya nọrọ na-eche mgbe o jiri sọ ya ekoli akpa bịa and ụfọdụ na-abịa mgbe ị na-aga echetezikwa ụfọdụ ga-abịa mgbe ị na-aha ihe na ha ga-abịa ịnụ nga lelee otu isi achụ gị ego enwe nwa agbọghọbịa ka otu o si na-enu past never dies ọngọ ha m n'ọnụ ụmụnne m ọgụkwa akụkọ kọmentị ọnụ enweghị unu filiri na unu ga-unu si eme gbotoro ya ọ ga-agụ kọmentị ọnụ one after the other mgbe m filiri na anụchana m ihe niile ma m na nwebeghị ihe m nụrụ na mba ise sị gwe ngala fụtawa ọngọ ha m n'ọnụ udo dịrị ọnụ